So ebe a ka ị nọ nnọọ na-atawala ego m. Na-eli ego ntara afọ wee akpata. Ebe a ka ị nọ na-eli ego ụtụ mmụọ ahụ abi. Ego ọrụ ka ịrụ anụ m ọrụ ka ime plan anụ wedding plan. I were afọ na-ewere isi useless name. Ka isi. Afọ nwunye gị bụ Annabel nke nwa Malachi, Annabel West Malachi. Anarchy 2019. Amụ ọba agafa. Nke bụ anarchy anarchy anarchy. Come nwayọọ ọsọ ka. Ọ bụkara chike siri anyị. Okay okay oh mụ Mụ akara chike siri anyị. Eche ka pịa ya ebe a kọm kọm kọta. Okay ka pịa ya bi ka pịa ya. Stone. Stone cold. Mbe titi mmụọ na-aka efu n'anya. Nna eme ta asị na. Young boys, yeah. See my wife now. Chere ni ihe bụ ihe ji nwa ya akpa akpa na olube na nka. Na ihe a wedo ọsị plan ọrịa. Ọ bụkwa mmụọ balụ fafa. Ihe ka afa mpaka na mmaha ba afa. Nyanwa Malachi nwunye ya Annabel, Annabel West Malachi, Anarchy 2019. Na nke a mkpali na nke na-akwado nke ahụ. Anarchy. Ngwa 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 ọbara afọ Igbo ka eyuzu. Oya izugoro ka amụgoro first. Ọ bụrụ dabara kịta mmegoro ime ndị nkịta. Ihe na-akọrọ akụ ihe afọ Igbo. Nna afọ m bụ mmiri. Mmiri nwunye gị kwan. Afọ nwunye m bụ Amuche. Mmiri West Amuche. Mmiri Amu 2019. Nna gị bụ Ngwa